Nine. As Mam Juma gonna be horrible when you Alatano, the Memen and Ejiri. Ihe nwanyị alatara n'Ugwurute ọ bụ omume ọrụmala na ndị Ejiri ọ bụ na ọ ga-abụ odozie ma ọ bụ na ọ gbalaghera ma a na-ekwupụta okwu na ọ bụ nshi ba na-eje abịa bụ nshi ọkamoji Gonna be Yam Najubu, gonna be horse of wine, meme, no Nigerian Oshirike. Kehane wa konye mbo kọwara. Onye Ogwurute lere ijara maji. Ndị Ejide. Ijekwe nwoke ọzọ. Ya bụ ijekume onye ọzọ. Alata. Ijekume onye ọzọ. Ọ na-ejiga. N'ọbụ nsọ nfụ onye Ogwurute na-asọ bụ na-asọ. Ego, ọnego, ome ihe nsala, ya bụ ihe nsala ba n'ike. Ọ na-ejiga. Ya m no bụ sọsọ onye ojekwume onye kọzọ ga-abụgo ji. Na o wele ego be nna ya. Na ya onere awesh na ọzago pụtara. Mo chemeri mebe. Ya ga-ekege aka na ọpụtara. N'ọfụtakọ. Ndị ihe nọ. Ọhọrọ ọzọ. Ihe ọzọ ọhụrụ na bụ nwa Ogwurute abụla nwa Ogwurute anaghị anọba na akpa na-emegbe nne ọ bụrụ na ị nọba na akpa na-emegbe nne ala Ogwurute anaghị anabata ọ bụrụ na ị na n'ọgwụ mọnwụ nne Ogwurukwaba na-ejighị alụ na-ejighị ọ bụrụ na ị na-egbu mmadụ n'ụzọ abụla ụzọ n'Ogwurukwaba aha ka ọ bụ na ọ bụla ego n'irara nwunye ene kpe nne ihe nye ha dị na Ogwurukwaba Nwoke na nwaanyị. Nwoke ma asụ nwaanyị Irụ ala. ime ihe ala nsọ n'ala Ogwurute. n'ala Ogwurute yi Na ndị Ejide. n'osogo Ogwurukwaba na-eji. ma ọ bụrụ na ị bụ nwa Ogwurute ma gị na-edobe nsọ Ogwurute shweta ịnọdụgo obodo oyibo mega nọdụga mgbe ọmụ keme nwedochi ugwu ojii keme Ogwurukwaba nọ na-aza gị okemgbe ma ọ na-edobe nsọ a Mam Jumala. Abịa na mgbanụfụ nna anyị bịa jiri onye nfu genere. Gụnụ na gụmbe nwere ike ime ma zọrọ ndụ ya nụfụ ndụ họrọ na omememe ọrụmama na ya bụ ihe na ya bụ ihe na erie n'ihe gara ya na ọrịa na-eri na ọ ga-ama zọrọ isi mgbanụfụ. O nwere ihe na m chọrọ ọchịkwa ma na ahịa na bụ sọ nji omume na-eji o na ejite onye eke onye eji ma nwoke eji ma nwaanyị la ya bụ nwoke nwa onye ga-abụghị onye Ogwurute njikwa nwa onye ọmụ tenọrọ na London nọ ya eji mbọ menwe onye mbụbeji meji edo ma obubeji meji edo nọ ya eji mbụ nwoke na bụ nwa o jikọ nwa onye na nwa onye abụghị ọ bụghị gbasara nwa onye ozigbo adịbrote m naira ịmaghị eburu m nwoke naira ihe ekweji omu na-eme eji omu rarị ji jekwuru nke ọzọ na-eme be mbụ nwoke rarị nwunye ya na-eji eme Gede ọ ga-eji emege nwoke nfu nke ya yi jama na ọrarị ji. O jiri nọ ga na-ete egwu ọ mịeta m ya ha ọ ga-na-eru ha nya Ọ ga na-eru ọm ọ ga ni. na-eru Ọ ga na-agba ha na bonchi. ọ ga na-eru Ọ bụ edute ọ ga na-ara. atụpụrụ akparụ enya tupu enya mgbe ihe mfe na-abakpote ọ ga n'ọgbọ mgbe achị ya eme Mgbanụfụ a na-edite ma ọ bịa chiri ya kpanụfụ ga ma omeme ya bụ omegbe ihe n'ozu kofiri onwe mana saịn ọ na-enye aja ma nọ bụ ihe na-eji eji ebu o ruere n'ukwu na ndị ka ama nọ bụ jekwuru nwunye ya bụ gosi eme njikọ m nke mejọ m njikọ m nke onye m ga na-ere n'ukwu echu mmanụ kọnyere anụfaba oyishi akwa ahụ ga na-ere n'ukwu na mara na omeri nsa ndọ ndị ji ejere bag echi bag nya na bịa bụ onye isi aga ji edete onye m ha ya bịa bụ onye isi ha ya echi na mbe nye egbalị bịa bụ onye isi gịnị bụ agaghị nwere ha na-egbu ya na ịgbapa ya ga tewu ya na-egbute egbute ọkụ mgbe m na-ekwute ihe ọ bụ ihe agwala gwa ji ememe Ogwurute abịa na onye o jiri ma a ga na-achọ ma adozume ma ọ bụrụ na ọ badole gị isi ọ baa ma isi
nọ na-egbe gba direct ma ọ bụ na achọfụtara ya na-ere na nwa gwara m na achị n'ọkwa ha na-aba ụda ha bido mgbanfụ ọ na-ekwupụta okwu ọ ya dịfu ma ọ bụrụ na ị bịa isi bag imegbo na agụke ịbịa bụ nshi 150 200 emerute gị nọ je merute ije go n'ewu mgbaje nọ ikekwa na awụ odo nekwok n'okok na mmanya bụ ṅụra betu na otu mmanya na galọn bije tu na katon bije vute ihe ile drọị na ije nya gafụ ị ga na-ekpete mmanya na mgbe ha na-abụ mmadụ juru kpe agha na anụ ihe ị ga na-aka ihe imeri ị na-aka ọ bụ na ihe de satọn ị na-aka kpọ oke hapụrụ ọ bụ na omere omegbo mgbafọ na-abịa na-ekwa mfu yi n'ukwuru ekwugbe nọ n'ukwuru mana wụsha iro be nna m na ojuru eju nọ na-ejichie gbọtọ awọwụ meshi n'okpuru mfu okpere kpakpa oko ekporo ya ọ bụghị na nyasị ba na-eme n'oke eji nwaanyị erighị ihe na-efu gbasara aka n'eri eji nwaanyị abịa na ihe gbasara ori ihe ejije mee nne n'ibọdị bụ kpara n'ebe na erikọghị ihe ejije mee n'ọnụ onye ka ọzọ na-eri ihe mbọm n'ọbọ kpara nwa onye nke mbọ kpara n'ebe nna abụla nna n'ala Ogwurute ekwesịghị ori ihe ejije mee ihe ọm n'ọbụghị kpara be nna nwa onye maọbụ kpara be nna nwunye ke n'ọbọ kpara abụla ọkpara like anya anyị bụ ndị ọha nọ anya n'ọkpara abụla ọkpara anaghị eri ihe ejiji aka ochi mọgide isi bụ na ọmọdụ mana eran fo ona yire ana imegbure no eme nwere onwe oyile gị era ọnụ na-ekwukpoto mana oyi mara na azọta gị ọnụ na-ekwukpoto aka kote ndị ya na aji mana oyi era hanfu o nwere ike ochefu ọ na-echefu and ọ ka mmadụ tọ ọhụrụ ya na ndị ọm na-eme ọzọ bụ na o nwere ndị eji ụmụ nwoke na-ejekwuru onye bube ji mana onye fe bube ji ma onye gwurute kwuru maka jekwuru onye m ji ememe ọgwụ ka ito onye efe ọnụ ọ na aka o nwekwa okwu na nwoke efe na nwere ike nwunye fere ya nwụ mana o kwekweghị ekwu m okwu ma ọgwụ mfe mmeri je ekechi nwe onye ọnụ nwunye kwuru okwu na ọba enyi ejekwuru and na ọ bụrụ na nwunye fere adị free n'ụba okoji na-eji ya ngachi 10 kobo tọbụ na ndị bụ onye shita na bagị rere 1 million na ọ bụ ya na ụmụ na nchi ụmụ na na-eji eweta eti ibe ego ji achịghị 10 kobo na ji echi ya 10 kobo na nwa ba na nwa ba onwere onwe ya ji chọrọ onwere onwe go ya na ndị mmadụ enwego ya labe ya shibe efo ọchị ji echi ibego na nojiri ya ji n'onwe ngbola tare ma aka managa ihe mere lare ma be be na nojiri gị n'onwe munye onwe gị na-ebi gbasara ya ibi aka nojiri gị n'onwe nke nọ na-abụ abịa sị gị na nwoke ejekwu ebe ha na-abụ kpakpụrụ ọ bụ gbasara na be omenala ha ebe na-eme ya ihe gbasara ndị onye ke gwọrọ onye zuzume n'oche gị ka ndị shiba abịa m na-achị na bụ na n'ịbịa na ke ndị isi anyị ya na-ete gị n'onwe gị ọ dị ka human being like anyị nọ n'Igbale gị na-ene ga na-emekọ biznes ọ na-aghọta ọgwụ ọgụ na like n'ilere ene isi ana gị na ọgba ndụ gị na-abụ ọ na-aghọta ga na-eje ya atụwa ụkwụ megha mmadụ
mana tegi no ngwe fu man ọ dịka ọ happy me cause ị na-akọs taa bụ iji agbata ọgba ndị nwere ego ịghọta ọgbata ọgba karịrị gị ya na-evute kebe that problem of me problem of apata na-enwere ike onye si na nwere ike ka kọrọ ya aka friend of ejie ama m na wọta asị agụ ka gboo ghara eja don ya bụ era ga anaghị agwọta ma ọ nwere ndị nọ n'ụzọ now ọ bụ agwọrọ ike ha n'okwuru because of akagbo ese ka ghara eja don nọ n'ike atama ịkara aka kpa n'ije ka agba ọtọ site na mbe efe ịnọ ya ekwe a na ga-ekpuchi gị kwa site mbe wotokwu shikembe nye je ke ma were shikembe ro na ụlọ nwale nwan mefe laila ọnọdụ but crowd ga nọ ga na watch o nwere na-efe ebe 12 maọbụ ifta gbọtọ ịnịghị yi pint mega nịghị ịgaghị ịrụ highly formal ifta day nọrọ na that outside womeshi wusha that thing na-edete na ebelete ije ewuru that ihe mfe agwara gị ewu na ọkọ ka ha chanye na-eji chọma na-egberi abụ ke nwa nwunye n'ọbụkọgọ nwa amara n'ala ịghọta n'ọbụgo oke nwa nwunye ibe larụrụ sọ nwa ọkpara abịa agbonye ọka ni kọmiti eko ma another offense n'ọbụ onye nwa adaga mụtara na the family mmiri anya mkpọrọ ọzọ biji ka akpọtasị abụ igbu nga nne ma ya nwa bụ edufite uri that. Please follow me on all my social media platforms Adima Arts and Crafts, Facebook, Instagram, and don't forget to subscribe to my YouTube channel, TikTok. Please subscribe for your girl, like support your girl. Send star, you know, go hard you to do. Just do and like as I talk, just do and it go make sense. Thank you, thank you. All right, cha. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful.